Hey, osubrilo na lekwene ka ndị dibịa pụrụ na gia o apụkwala ha na Tsikiwa na abago ha na egwu abụ ekwe na egwu nchakasị anya ma ọ egwu joromi ọ bụrụ they are no longer joking. Ha eburugo agha butere Soludo ha na-eme protest mana echekwa m ma ọ bụ ha gara akụ Soludo ibi were ibi pịa the man ọ makwanụ were se nde anya akpọ ya akpọbazie ha ewepụ ya Soludo aba wụọ ọkwana ha just pịa ya ajụ tie mmanwụ mana ọ bụ protest ka a nọ na-eme na ụnụ na-agwụkwana mmadụ n'ala ndị niile nwere ike niile unu nwere ọ dị ka unu n'ụwa ndị otu n'ụwa odumeji odumerese nwere sepere lamande abido sheka gandusa animakpaka achaka nchaka all those sepere lamande na ndahoski bahosia yet ụbọchị ahụ Soludo tim kwara ya aka ya lewe anya roundabout ọ ihe na-eme ugbu a na akwala ụnụ aka unu emewe protest instead of you iwere ibi pịa Soludo gbam ibi eto ya mgba na vidio asị ya gọvanọ grow up with ibi unu abịa ya na-eme protest gekere na egwu a ngoronu niile na-eme fekeze nwaanyị lee ọsọ Soludo na-achụ ha ndị niile na-eme eze nwaanyị ọsọ Soludo na-achụ ha ewowo ọsọ Soludo na-achụ ha ọsọ Soludo na-achụ ha ndị niile na-eme fake dibịa ọsọ Soludo na-achụ ha nara etere m egwu a egwu ọbara aba biko ọ bụrụ na itinyebe aka na-efolo this page na watch ihe onugbu ama ekwu ọ dịka gbe onye mgbu nwoke tinye nụ maka na follow me na ka na-apịa ụnọ ya na-ego ọnụ ihe na-eme n'obodo dịka ha na ha pụtara na-eme this protest adịkwa m awụrụ onwe ha n'ala mana ị na udoro gị anya na mgbe ọbụla enwudoro onye kidnapa ọbụla ile ha niile anaghị ebu ọgwụ n'obi ya lee onye nkala ọgwụ ya onye nkala ọgwụ onye ole hụrụ bụ ọgwụ ndị enwudere nụkwa na ndị ebe ha na-edewe ndị kidnapa ha na-enwekwa udo ọgwụ dị a ndị shrine ka ndị na-agwọrọ ha ọgwụ ndị a ka ndị na-emere ha ọdeshi ndị a ka ndị na-emere ha na mma abanye ma emechakwa mma abanye emechakwa ya sie ọ ndị dibịa ndị a instead of unu wee fight against arụ na-eme n'ala Igbo unu pụta na-eme protest megide Soludo akansị unu ga-abụ ụnụ n'ọnụ akansị unu ga-abụ ụnụ n'ọnụ onwe ebe unu ji azaje unu na-eme nkọ iri Soludo carry go ndị dibịa ndị native doctor ndị eze nwaanyị ndị owu mmiri ndị agwụchi ndị agbatikoro ndị njakamba ndị alụkọtara dị gbagide akwụna ike akwụna agwa ha asịsị ha eze nwaanyị ọ ha wụ ndị pụtara ụgba na-eme protest taa pụzụzụrụ nụ pụọ hịa unu anaghị eme protest mgbe ihe ajọ na-eme ọnụ Mathias kwe mana onwe mgbe Soludo ji ka enwude Mathias na ịnọsị ya na-eme omenala ọ bụrụ na Soludo na-ebu agha megide omenala aka gana ga nwụrụ Mathias mana onwe ihe o mere about it n'ihe gịnị ọ na-eme ọ sị na ọ na-eme omenala Mathias anaghị akwado na ndị be anyị ga-ewere oke ite wee meriju afọ ọsọ onye nrọ ya rie otu ndị Mathias na-ekwu mana ebe m na-ewere iwe ọ sị na ọ gara na ebe a na-arụ igbo ozu na igbo ozu niile nọ dị ndị kristian ka a na-arụ ya na ha ga-abanye n'ime ya ma ya echefuo na aka nche ga-abịa n'ọnụ ihe ahụ gwichi ndị kristian ga-ezu ya na ndị otu ndị na-akwado ya ndị niile na-efe efolo ya si na ndị kristian ga-aba n'igbo ozu ma taasị ga-aba n'igbo ozu na mitọkam eluigwe na-ada ya da ka ọ bụrụ nwa okorobịa nke ọzọ nke a na-akọ ori na-esi na nwe ihe dịka Chineke dị akwụkwọ nsọ m na-egekwa nsị na onye ọbụla si na Chineke adịghị na ọ bụ onye nzuzu ngwa ka m gbanyere ụnụ amaghị ihe onye m na-ekwu okwu ya onye m na-ekwu okwu ya na-awụghị onye ọzọ bụ nwa okorobịa na-akpọ ihe dị si na onwe Chineke dị na ọ gwụla gọọmenti bụ the gọọmenti ọdịda bụ ihe God minere ihe dị how many times did I call you ofu ụbọchị aka nsị gị ga-abakwa gị n'ọnụ foolish boy talking rubbish na-akọ eri ihe jiri ọnụ ewu na gọọmenti wu gọọmenti of the day wu na God nke enwere why are you fighting government ọ na-fight isi ndị ọjọọ ndị dibịa why are you attacking the government? That means you attacking your God if government of the day is your God. Eziokwu na gọọmenti a na-ahụ Chineke a na-ahụ anya bụkwa gọọmenti mana ọ nweghị ikezi si na Chineke adịghị ihe dị nzuzu gị dị too much a na-enwekwa ndị na-efolo ya o ndị na-efolo na-achị vidiyo na mgbe ọbụla o kwuru rọbish ahụ ihe unu na-eme m aka nso unu ga-abakwa ọnụ n'ọnụ n'otu unu chọrọ ya ma unu achọghị ya
nke ụbọchị taa onye ihe na-ekwu okwu ya bụ ndị Native Doctor Association na-eme protest. Hey, na wow, arụ niile na-eme n'obodo, gọọmenti na-eme ihe niile ha na-eme, onwe ihe ha na-eme bara uru, unu emebe protest. Ha kwe nkwa ha agaghị eme, unu eme protest. Ụmụaka na-ezu ori na-egbu ichichi mmadụ, unu emebe protest. Mgbe asịsị ndị na-agwọ ọgwụ ọjọọ ụmụaka ji akpa ala ka akwụsị, unu eme protest. Protest kwa unu rubbish human beings. Come on, share on in this video. Whether you people like it or not, you must share. You must share them by fire, by force. Onye ọzọ na anyị kwukwuru kwunu mana onwe ihe dịkwana ka eze nwaanyị n'ala Igbo. Ndị Igbo adịghị eme eze nwaanyị. Onye ọbụla gwa gị na enwe ihe dịka eze nwaanyị is a rubbish talker. You're talking trash. We don't have ihe dịka eze nwaanyị. Anyị na-eme ya n'ala Igbo. Otu a ka m ga-ekwudewe ya na onyonyo a. Na-arịọ gị biko tinyere m aka na share button. Ka udo nke Chineke chaa n'ime gị. Soludo Karigo nke ikpeazụ a. Udo Chineke dịrị ka emesịa nọ. Aka m bụkwa ụkọchukwu Joe Vika ka emesịa nọ. Igbo rute ụlọ ha ga-edozi ala Igbo. Igbo ruo ụlọ ha ga-edozi ala Igbo. Igbo ruo ụlọ n'udo na ịhụnanya ala Igbo ga-ama mma. These people all over the world, the Igbos, the vision, the root. So what is that your natural gift? Overlooked, abandoned. Hope is coming. IDI, the Igbo Development Initiative Incorporated, a profit-oriented organization incorporated in the United States of America with approved shares of 1 billion. The move to generate $1 trillion across the globe is on. Yes, IDI vision is to establish and promote a financial institution to generate funds for the development of Igbo land known as Ali Igbo. This is a patriotic call for membership globally. We solicit to become a member of IDI, Igbo Development Initiative. If you really have Igbo land at heart, to harness and empower raw talents all over Igbo land, the real talents, IDI is coming. Join the Igbo giants all over the world to industrialize Ali Igbo. It's a call for service. It's a call for humanity. This great initiative would make our dear Igbo land great again. Ali Igbo. To be a member of IDI, simply register on our website www.idiglobal.org. And for more information, please get in touch with us on these numbers.